Ị bịara ọfịa na-akpọ Igbo Etiti, ọ ebe ndị Igbo gbakọtara ọnụ. O nwere onye mụsara Nsụka? Ọ ndị Igbo dị iche iche gbakọta ebe ndị gbakọtara ọnụ, ha bụrụ ụmụ Igbo biri ebe a. Dịka iruo kịta na obodo ndị ofe mmanụ, obodo ndị Yoruba, obodo ndị ugwu Awụsa, iruo kịta sị na Sabon Gari na Kano bụ ndị Igbo bi na ya, na enwe onye ọzọ biri ha nọ. Ịma nnesa ndị Igbo bi na Sabon Gari bie ihe dịka ebe 200 years ma ọ bụ afọ 200 ma ọ bụ 300 ma ọ bụ 500 na-abịa abịa, ị naghị ekwetazi na ebe a bụ ugwu Awụsa, ka ọ ya sị na ebe a bụ onye ndị Igbo ka ọ bụ. Ọ dị mma. Ndị Igbo, unu fụrụ ka o si aga. Ọ ka bụ na ọrụ Kpakpando na-enye gị omenala Igbo, ọdịnala Igbo ka o si wee dị. O wee bụrụ ya onye nke gị, Ugochukwu Ikeokwu na Okafọ Ụzụ na ana Igbo na obi Igbo ka anyị nọ wee na-ewetara gị kpọmkwem. Ihe mmemme a chọrọ nkwado gị. Ọ bụrụ na ọ masịrị gị ka a na-enye nkọwa dị etu a, ka a na-aga n'iru.